Ness-ana TV. Ndewonu ọzọkwakwa ndị enyi m, ekele ọma m ka m na-atụpụrụ gị. Ihe anyị ga-amụta bụ okwu ntabi ire. Okwu ntabi ire. Today we'll be learning tongue twister in Igbo language, and tongue twister in Igbo is called okwu ntabi ire. Okwu ntabi ire. Okwu ntabi ire. Ndewo. Nke izizi anyị nwere bụ gịnị? Nwaanyị arọchukwu si n'ụkọchukwu gwara Nwachukwu okwu Chukwu. Nwaanyị arọchukwu si na ụkọchukwu gwara Nwachukwu okwu Chukwu. Nwaanyị arọchukwu si n'ụkọchukwu gwara Nwachukwu okwu Chukwu. The woman from Arochukwu said that the priest preached a sermon to Nwachukwu. Nwaanyị arọchukwu si n'ụkọchukwu gwara Nwachukwu okwu Chukwu. Ndewo. Nke abụọ. Ndị ekenyere si n'ihe ekenyere ha erughị ihe onye na-eke ketara. Ndị ekenyere si n'ihe ekenyere ha erughị ihe onye na-eke ketara. Ndị ekenyere si n'ihe ekenyere ha erughị ihe onye na-eke ketara. People who got their share say that what they got is not up to what the people who shared got. Ndewo. Nke atọ. Patara m nkata Paul ka m panye Papa Paul. Patara m nkata Paul ka m panye Papa Paul. Get me Paul's basket, let me give to Paul's father. Patara m nkata Paul ka m panye Papa Paul. Patara m nkata Paul ka m panye Papa Paul. Patara m nkata Paul ka m panye Papa Paul. Ndewo. Ka anyị na-aga n'iru. Nke anọ. Nne Ebeniza batara n'ebe a na-ebe anụ si benye ya na-ebenyere nwaanyị na-ebe anụ. Nne Ebeniza batara ebe a na-ebe anụ si benye ya anụ ebenyere nwaanyị na-ebe anụ. Ebeniza's mother came to the slaughterhouse and requested to be given the same portion of meat as was given to the butcher. Nne Ebeniza batara ebe a na-ebe anụ si benye ya anụ ebenyere nwaanyị na-ebe anụ. Ndewo. Ka ọ na-atọ n'ire. Okwu ntabi ire. Nke ise. Nwaanyị na-akwa akwa na-akwa akwa na-akwa wara n'akwa dị n'elu akwa. Nwaanyị na-akwa akwa na-akwa akwa na-akwa wara n'akwa dị n'elu akwa. The seamstress is crying because egg broke on a cloth on the bed. Nwaanyị na-akwa akwa na-akwa akwa na-akwa wara n'akwa dị n'elu akwa. Ndewo. Ị nwere ike ịnwale nke a? Can you try? Ndewo. Amatara m na ịtabighị ire gị. Ndị na-eme nke ọma, ndị ezi enyi m. Okwu ntabi ire ka anyị na-amụ. Ngwanụ ka anyị mụgharịa ya ọzọ. Ngwanụ ka anyị ga-esi amụ nke a bụ ngụọ ịgụpụtara m. Ngụọ ịgụọ. Ngwanụ ka anyị gbapụ ya ọsọ. Nwaanyị arọchukwu si n'ụkọchukwu gwara Nwachukwu okwu Chukwu. Nwaanyị arọchukwu si n'ụkọchukwu gwara Nwachukwu okwu Chukwu. Ngwa gụọrọ m. Ndewo. Ndị ekenyere si n'ihe ekenyere ha erughị ihe onye na-eke ketara. Ngwa gụọrọ m. Nke atọ. Patara m nkata Paul ka m panye Papa Paul. Ngwa gụpụtara m.
imeela. Nke anọ, nne Ebeniza batara ebe a na-ebe anụ si benye ya anụ ebenyere nwaanyị na-ebe anụ. Nwaanyị na-akwa akwa na-akwa akwa na-akwa wara n'akwa dị n'elu akwa. Ngwa gụpụtara m. Ndeewo ndị enyi m, amatara m na ịtabighị ire gị. Ngwanụ ka ọ dị mgbe ọzọ.